akwa ama mmenatara gị ife gbasara ite ime maka ọtụtụ mgbe ka ụmụnne anyị na-ajụ ajụjụ wee na-asị na o nwekwanụ mgbe ya na ọyie nwaanyị mere ife gbasara ite ime, kedu ka fa ga-esi wee were akwa wee zee iwe. Nwanne m nwoke, nwanne m nwaanyị, ọ bụrụ na onwego ka isi wee tinye aka n'ife gbasara ite ime, bụrụ kenye n'obi na akwa ama mmenatara gị ife gbasara ite ime. Ama m na nke a m kwuru nwanne m nwoke nwanne m nwaanyị, ọtụtụ ụmụ nwoke nwere ike debe ahụ na ife ite ime enweghị ka o si gbasara ha nwaanyị. Mgbe ọbụla itinyere aka n'ife gbasara nwaanyị iwepụ afọ ime site n'itinye ego maọbụ ndụmọdụ maọbụ ọ bụrụ na ọnwụnwa gị ka ewepụrụ gị, nwa bụ nwata nwoke etegokwu ime, ka o buru gị oburu n'obi. Ọzọ dịka nwanne ya bụ maka ndị na-achọ maọbụ ndị buru n'obi maọbụ ndị enyere ndụmọdụ otu ebe maọbụ ụzọ ebe na-abụ, ọ bụrụ na ha etego ime n'oge gara aga wesị ha jee chọba akwa na owere ha kwa akwa wee jụchaa onwe ma ozie iwe, ya bụ ife ite ime agafego, ọkwa asị asị. Nwanne m na-agwara m ga-agwa bụkwa nke bụ eziokwu, mana nwanne m na-aka m agwa gị bụ nke aghụghọ dị na ya. Ọzọ dịka nwanne ya bụ na ọtụtụ mgbe ka ụmụnne anyị na-ajụ m ajụjụ si kedu ka fa ga-esi wee were akwa wee debe na mmiri, na agwara ha na ọfa jee na mmiri fe were akwa kwuo okwu pịawa anya, ịmarụ na ife gbasara ya bụ ite ime agafego. Nke a wuke na-asị asị. Na mbụ, ife akwa ọkụkọ na-alụ buru ibu baa ụba, mana ọ bụghọzi nke na ọ bụrụ na ite ime ije chọba akwa ọkụkọ. Aghụghọ ka ị na-aghọ onwe gị ma na-aghọkwa mmụọ gị na ya na-abọ so aghụghọ, maka na ife ọbụla bụ ite ime abago n'ife aka ọbara. Kedu ka o si wee bụrụ n'obi na akwa ọkụkọ bụ ife ga-egbolu gị mkpa ya bụ aka ọbara imelu ma mgbe ịma ama ma nke na-ama ha ama? Kedu ife m na-akọwa? Bụrụgodi na ya bụrụ n'obi na onye ọbụla metọrọ ife aka ọbara site n'ite afọ ime, ma ịbụ nwoke ma ịbụ nwaanyị, buru ihe n'obi nọọ ife aja ana ka ị metere, na aja ana na-asọ ọbara mmadụ nsọ, ma onye elu ma onye ana na-asọ ọbara mmadụ nsọ. Ọsọkwa gị gị bụrụ onye ụka, ọsọkwa gị gị bụrụ onye ọdịnala, onye ọbụla na-asọ ọbara mmadụ nsọ. Kezi ka isi wee chee na akwa ọkụkọ bụ ife ga-egbo olu gị ya bụ mkpa, ka o si wee gbata n'elu agbụrụ ọfụ anyị nọ n'ime kịta. Agbụrụ anyị nọ n'ime bụ agbụrụ na-aghọ onwe anyị aghụghọ. Agbụrụ anyị nọ n'ime bụ agbụrụ na-eme omume ka o si sọ ha. Agbụrụ anyị nọ n'ime bụ agbụrụ na-akpa akparamagwa na-echechighị ha echiche azụ, ya bụ ife wee na-ebute ife mkpakasị ahụ dị iche iche. Mgbe ncha ọtụtụ n'ime anyị na-afụ ife gbasara ite afọ ime a dịka ife nkịtị. Bụrụ ya n'obi na onwe ndị bụ n'oge fa ṅụchara ọgwụ afọ ime, maọbụ nọ mgbe oyi gị nwaanyị gụchara ọgwụ afọ ime ka ife ị na-eme na ndụ gị bidoro ghasasịwa. Maka gịnị? Nke mbụ bụgodo nọọ ife aja ana ka ị mere. Nke ịbụọ nwere ike ọ bụrụ na chi gị sọrọ ife ọbụla bụ ife aka ọbara nsọ. Mara ya amarụ na onye ọbụla metelu kịta nke bụ eziokwu bụ na ọ bụghọzi sọsọ mgbe ọ ga-abụ itinye ego isisi kpụọrụ gị alụ. O nwere nwatakịrị ọ ga-abụ ọ bụrụ na ị ṅụọ ọrụ ya ọgwụ, ya bụ nwatakịrị pụọ. Mara ya marụ na ị ga-eje n'obi ụmụnna gị jee saa asịsa, ọsọgodi ya bụrụ na-akpụgo gị alụ. Enwere nwatakịrị ga-abụ ọbịa na ụwa, ọ bụrụ na ya bụ nwatakịrị na ebe o si bịa tere aka, na mmụọ chịkọsi were na-abịa ụwa tere aka, ọsọkwa gị na-eche ụka, ọsọkwa gị bụrụ onye ọgọ mmụọ. Ụdị ya bụrụ nke ọ ga-abụ ịkpụcha alụ maọbụ itinye elu onye na-akpụ alụ ego, ọkpụcha alụ ga-alụ ichi n'aka elu. Ụdị a ka ọ ga-abụ ịkpụcha anya bụ alụ, ya bụ ife aka eme gịnị? Aka na-apịa gị ịtarị. Maka gịnị? Belụsọ n'ije n'obi aja ana maọbụ n'obi ụmụnna unu jee saa asịsa. O nwere ife a na-akpọ ịsa asịsa aka ọbara. Ya bụ nwanne m nwoke, nwanne m nwaanyị, ma gị bụ onye na-ajụ m maọbụ na-agwa m na asịrị gị ebe dị etu a maọbụ ebe dị etu ọzọ, na gị jee na mmiri, na ngwa ngwa iruru na mmiri, na gị iwere akwa gị machaa onwe gị pịawa na mmiri, ị marụ na ife gbasalụ ite ime agwụgo, maọbụ ije chụọ aja ite ime tinye ebebi nwoke na nwaanyị, marụ na nke a agago. Nke a wụkwa asị asị. Jee chọkọ n'ebe ị ga-akpụala ịkpụchala ije n'obi unu jee saa asịsa. O nwere ife a na-akpọ asịsa aja ana, ibuo ibu aja ana. Ọzọ dịka nwanne ya bụ maka gị bụ onye na-achọ na imekọta omekọta imekọtara na akwa ọkụkọ ga-ebuchapụ ya, ọkwa asị asị.
eziokwu na akwa ọkụkọ nwere ọtụtụ ife dị iche iche ọ na-eme ma gbasara ife mmụọ, mana ọ bụzi mgbe ị metere ife akwa aka ọbara ka ịgwake na onwe anyị eziokwu, maka na mgbe ncha anyị na-achọ ka anyị na-aghọ onwe anyị aghụghọ. ka ọha ma otu a na ọnụ Ada Ndị Gboo bụ afa m. ọ bụrụ na nke a bụ izi na-esonyere anyị si gide eme daalụ, ọ bụrụ na ị na-esonyebụrụ anyị na mgbe anyị sikwa gide eme, maka na ọ dịghọ fecha fecha ịkwado mmadụ site n'ahọ wee ruo n'ahọ. echefukwara na ife anyị na-eme n'ọgbakọ a bụ ịkwalite ọnọdụ Igbo, asụsụ Igbo, mmekọrịta ahụ na nwanne ebe ọ dị n'ụtọ na ebe ọ dị na mma. nyere m aka tụsa ozi a, pinye aka na akara ịfụnanya ma zọnyere m ụkwụ na ngalaba okwu. nke kacha nke, zọnyere m ụkwụ na ngalaba okwu, maka na o nwere ike ọ bụrụ okwu ahụ i kwuru na ngalaba okwu nke ndị oyibo na-akpọ comment section ka onye ọzọ ga-afụ ọ baalụ ya uru. tụsakwalụ m ozi a, maka na o nwere ike ka ị tụsara ozi a onye ọzọ fịa ịzọpụta ofu mkpụrụ obi. ka emesịanụ, ndewonụ.